Nsukka sadide karumona ọsọ dedede nwere memanyo n'ezokwesokwu na mere merukwegu n'ọnwụ ọnwụ maro ọnwụ were ezi nne ho ada dị ọra mma lagrenu n'obodo mma ọnwụ were injinia Mrs. Grace Chijima Ezema Nwachi Isaac nwa igwe ho eze kọka lagrenu n'obodo mma umere memanyo Dr. Paul Osioka Ezema Nwachi Peter Sade Ezema iya nọdụ n'uwe n'omegirenu Osioka Ezema iya nọdụ n'uwe n'omegire iya nọdụ n'uwe n'omegire na nwe maro onwe were ezi nne ọmụma weshi ọkwụrụ ọkalisia ngala kwesịrị nwanyị injinia nwanyị kemgbe nwere na Nigeria ya lakọnụ n'ebe mmakwa alụ ahụ ada dị ọra ma alụ ahụ ha sụkwara m na ihe bịarube na-esa adụzi m abụghị na magụzọ na ọbụgụ bụ ọkwa ịkwa na ladore ugwu gbogbo nwanyị injinia ya lakọnụ ada dị ọra mma ọkwụrụ ọkarịsịa ngala kwesịrị agbara nwaanyị ike ibe ya ọtabụrụ ọnụ nwa na-enye nwaanyị emereme odogwudu na nwaanyị ya lakọkwadebe mma a sịrị m na ebe erubere na-esa adụzi m abụghị na ọmagụzọ na ọbụgwu gbọkwa ịkwa nna nwanyị injinia ho adagị ji mmanụ injinia Mrs. Chairman Nebo sorogu nemoma ladora yo mama m ladoro yikwa ukem jike Ezema ọzọ dị ebube sorogu nemu negu ladoro yo kasi Ezema ọzọ ebube dike sorogu nemu negu ladoro yo Dr. Nonse Ezema ọzọ kemunyi sorogu nemukwu negu ladoro yo Reverend Father Celestine Ezema sorogu mama mu nemoma nemu je mọnụ negu ladoro yo sponsor mu ladoro yo mama na nwa m bade gara suke soro m hega na asịnụgụ oke nwanyị ọmụma weshi ọkwụrụ ọkarịsịa agbara nwaanyị ike ibe ya anyanwụ ụtụtụ odogwu nwaanyị na Nsukka ụmụnnọka n'idato North Local Government Area n'Imo Steeti negu ladoro yo nemukwu negu ladoro yo n'ụwa bashwano n'ọbụ onye zuru nke nye ọlakwa na mama azụmarụ nke nye nno menya ya alakọmanụ n'ebe mma my dilere no ọja dike ndị Igbo